ndị okpukpere-chi ndị Juu n'ime akwụkwọ ndị Galetia gbara mbọ ime ka ndị ọhụrụ ndị kwenyere na Kraịst lọghachi n'ụkpụrụ ụkpụrụ nke iwu, ma ha gbajọrọ ya kpamkpam. Site na mbụ nke mbụ, ihe kpatara eji nye iwu bụ ka e wee nwee mkpughe nke enweghị ezi omume anyị, na mkpa ọ dịkwa ka anyị wee nwee onye nzọpụta. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ ụzọ nzọpụta abụọ. Ugbu a, ana m agba gị ume ka ị gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. ụmụnne m na ụmụnna m, n'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galetia, anyị ga-eleba anya n'otu isiokwu bụ nke anyị kpọrọ ụzọ nzọpụta abụọ. Ọ bụrụ na ị chetara na nnọkọ anyị n'oge gara aga, anyị lebara anya n'akwụkwọ ndị Galetia isi 3, malite n'ahịrị nke 1 kwụsị n'ahịrị nke 5. Taa anyị ga-aga n'iru ugbu a, malite n'ahịrị nke 6 ruo na nke 14. N'usoro nke ọmụmụ nke isiokwu a, anyị ga-ahụ na mbụ nkọwa nke okwukwe. N'okpuru ya, anyị ga-ahụ mmalite nke okwukwe, ezinụlọ nke okwukwe, nakwa ngọzi nke okwukwe. Mgbe anyị hụsịrị ka anyị ga-aga n'iru ịhụ nzọpụta site n'ọlụ dị iche iche nke iwu, nsogbu nke nzọpụta nke sitere n'ọlụ dị iche iche nke iwu ga-enwe, nakwa ntaramahụhụ nke nzọpụta nke sitere n'ọlụ nke iwu. Dịka m mere ka anyị mara, taa anyị ga-agụ n'akwụkwọ nsọ anyị site n'isi nke 3 nke akwụkwọ ndị Galetia, malite n'ahịrị nke 6 ruekwa na nke 14. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso ugbu a, ọ ga-amasị m ka ị meghee ya ka anyị kọọ. Ọ na-asị otu a: dịka Abraham kwere Chineke, e wee gụọ nke ahụ nye ya n'ezi omume. Ya mere, maranụ na ndị sitere n'okwukwe, ndị ahụ bụ ụmụ Abraham. Ma ihe deworo n'akwụkwọ nsọ, ebe o buru ụzọ hụ na Chineke na-esite n'okwukwe gụọ ndị mba ọzọ na ndị ezi omume. O buru ụzọ zie Abraham oziọma sị, a ga-agọzi mba niile n'ime gị. Ya mere, ndị sitere n'okwukwe, ndị a ka a na-agọzi, ha na onye okwukwe ahụ bụ Abraham, n'ihi na Kahara bụ ndị sitere n'ọlụ nke iwu, ha nọ n'okpuru ọbụbụ ọnụ, n'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, onye a na-abụ ọnụ ka ọ bụ onye ọbụla nke na-anọgideghị n'ihe niile edeworo n'akwụkwọ iwu ime ha. Ma ọ pụtara ihe na ọ dịghị onye ọbụla a na-agụ n'onye ezi omume na iwu n'iru Chineke, n'ihi na onye ezi omume ga-esite n'okwukwe dị ndụ. Ma iwu ahụ esiteghị n'okwukwe, kama onye na-eme ihe ndị a ga-adị ndụ n'ime ha. Kraịst gbapụtara anyị n'ọbụbụ ọnụ nke iwu ahụ, ebe ọ ghọrọ ọbụbụ ọnụ n'ọnọdụ anyị, n'ihi na edewe ya n'akwụkwọ nsọ sị, onye a na-abụ ọnụ ka ọ bụ onye ọbụla nke a na-akwụba n'elu osisi, ka ngọzi nke Abraham wee rue ndị mba ọzọ n'ime Kraịst Jizọs, ka anyị wee site n'okwukwe ahụ nara nkwa nke bụ mmụọ nsọ. N'afọ ndị a niile, dịka m na-agba mbọ ịgwa ndị ọzọ banyere okwukwe m, oge ụfọdụ otu onye ga-abịakwute m ma sịkwa, Maazị Jeremiah, ekwenyeghị m n'okwukwe, echeghị m ma ọbụnadị n'okwukwe bụ ihe nke a pụrụ ikwu ihe ọbụla banyere ya, n'ihi na echiche uche m anabataghị ya. Ekwenyeghị m n'okwukwe, ekwenyere m n'ihe a na-ahụ anya. Mgbe ọbụla kwa mmadụ kwuru nke a, ọ na-abụ mmasị m ịjụ ha sị, ị na-eme njem ụgbọelu? N'ihi na oge ọbụla anyị banyere n'ime ụgbọelu, anyị na-etinye okwukwe anyị n'ebe ndị ọkwọ ụgbọelu ndị anyị na-amaghị ndị ha bụ nọ. Anyị na-eje ụlọ ọgwụ, eleghị anya ọbụnadị ụlọ ọgwụ ndị anyị na-ejebeghị mbụ. Anyị na-etinyekwa ndụ anyị n'aka ndị dibịa bekee ndị anyị na-amaghị ndị ha bụ. Ọ bụghị ezi uche anyị ịsị na anyị ekwenyeghị n'okwukwe. Anyị niile kwenyere n'okwukwe. Mmadụ niile na-etinye okwukwe ha n'ọlụ n'otu ụzọ maọbụ nke ọzọ, n'otu oge maọbụ nke ọzọ. N'ebe ọgụgụ akwa bụ ebe anyị gụrụ ugbu a, ugboro 10 n'ime ahịrị 14, anyị hụrụ okwu a nke bụ okwukwe maọbụ kwere. Ebe ọgụgụ a bụ nke anyị gụrụ ugbu a bụ ebe ọgụgụ nke na-ekwu banyere okwukwe. Ọ ga-amasị m inye gị nkọwa nke okwukwe, ka anyị niile wee nwee ike ịghọta ihe anyị na-ekwu banyere ya. Ọ ga-amasịkwa m ime nke a site n'ịkọrọ gị otu akụkọ nke m gụrụ site n'akwụkwọ nke ezi enyi m bụ ọkammụta Ken Davis, onye dewokwara akwụkwọ ole na ole, kọrọ. N'ime otu n'ime akwụkwọ ya, ọ kọrọ akụkọ banyere otu ọlụ nke e nyere ya mgbe ọ nọrọ n'ụlọ akwụkwọ dị elu. Ọ sịrị, mgbe m nọrọ n'ụlọ akwụkwọ dị elu, onye nkụzi nyere m ọlụ
ịhazi ihe ọmụmụ nke m ga-eji kụziere ndị klaasị anyị ihe. Anyị ga-enwetakwa ntụrụugo site n'ụzọ anyị siri hazie nke ọma nakwa n'ụzọ ọmụmụ ihe siri gaa werere. Agwara m kwado nkụzi ihe m n'isiokwu nke bụ iwu nke ọkụ gbamgbam nke igwe elekere ma ọ bụ the law of the pendulum. Etinyere m ihe dịka nkeji 20 ebe m kụziri ha n'ezi mkpachara anya ka ọkụ gbamgbam nke a na-akpọ pendulum nke igwe elekere si alụ ọlụ site n'ịkọwara ha banyere ikike nakwa iwu nke na-eduzi njem nke ọkụ gbamgbam nke igwe elekere. Iwu nke na-edu ọkụ gbamgbam nke igwe elekere bụ nke a: ọkụ gbamgbam nke igwe elekere apụghị ịlaghachi n'ogo nke dị elu karịa ogo nke ebe ọ malitere. Na mbụ ọ ga-amasị m ime ka anyị mata ihe ọkụ gbamgbam abụọ. Ụfọdụ n'ime anyị ndị nwere igwe elekere ndị ochie ndị ahụ, ndị a na-akpọ grandfather clock, bụ ndị a na-eme o ruo n'etiti abalị ha na-amalite ịkụ gbam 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 gbam. Ihe a nke a kpọrọ pendulum ma ọ bụ ọkụ gbamgbam bụ ya bụ ogologo igwe ahụ nke na-esi n'otu akụkụ gaa n'akụkụ nke ọzọ, nke na-emekwa mkpọtụ ahụ nke anyị na-anụ. Ọkụ gbamgbam nke igwe elekere apụghị ịlaghachi n'ogo nke dị elu karịa ogo nke ebe ọ malitere, n'ihi na iwu nke mgbago na nrịda mgbe ọbụla enupụrụ ihe ọbụla nke ekonyere n'ụdịdị nke ọkụ gbamgbam a isite n'otu akụkụ gaa n'akụkụ nke ọzọ, mgbe ọbụla kwa anyị nupụrụ ya ka o site n'otu akụkụ jee n'akụkụ nke ọzọ, ọ pụghị ịga n'ogo dị elu karịa ogo ahụ nke e sitere na ya nupụ ya n'akụkụ nke ọzọ. Mgbe ọ na-alọghachitakwa, ọ pụghị irutekwa n'ogo nke mbụ ahụ. N'ụzọ dị otu akwa, ogo nke ọ ga-erute mgbe ọbụla o jere ma ọ bụ lọghachitakwa ga-aga n'iru ịdị ala ruekwa mgbe ọ ga-akwụsị kpamkpam ma guzorokwa otu ebe. Ọ bụkwa kpọmkwem n'etiti nke ogo nke aka nri nakwa ogo nke aka ekpe ka ọ na-eguzoro mgbe ọ kwụsịrị kpọmkwem n'etiti. Iji kọwaa nke ọma, ekegidere m obere ụdọ nke a madoro obere ọla igwe na ntu akụrụ n'ahụ mgbidi. Akanyekwara m akara n'akụkụ abụọ nke ihe ahụ nke m kedoro n'oge abụọ dị iche iche. Mgbe ahụ enupụkwara m ọla igwe ahụ, o wee malite ịtụli na-atụdatakwa dịka igwe janglova. Mgbe ọbụla ọ laghachitara, ana m akanyekwa akara ọzọ n'okpuru ebe o rutere mgbe ọ laghachiri. Mgbe ihe dịka otu nkeji gasịkwara, ọla igwe ahụ nakwa ụdọ ahụ guzoro ma zurukwa ike kpọmkwem n'etiti nke ogo nke aka nri na ogo nke aka ekpe. Mmadụ niile hụtakwara site n'akara ndị ahụ m mere n'ahụ mgbidi ahụ na ihe m kụziri bụ nnọọ hooha. Mgbe ahụ ajụrụ m ha mmadụ ole kwenyere na iwu nke ọkụ gbamgbam a bụ eziokwu. Mmadụ niile nọ na klaasị anyị weliri aka elu, ọbụnadị onye nkụzi anyị welikwara aka ya elu. Ọ nọ na-achọ ịpụ ịlaghachi n'ụlọ ọrụ ebe ndị nkụzi na-anọ, ebe o chere n'oge ọmụmụ ihe ahụ bịawo na njedebe. Ma nke ahụ ka bụ mmalite ya, n'ihi na n'ime klaasị anyị e nwere aka igwe nke ekowere n'elu ndị dị arọ nke ukwuu, ruekwa na ha nwere ike ịkarị ihe dịka 100 kilogram na arọ. Arịọrọ m onye nkụzi anyị ka ọ rigoro n'elu tebụl ma nọdụkwa ọdụ n'oche n'otu akụkụ nke ime ụlọ ahụ. Mgbe ahụ adọkpọrọ m aka igwe ahụ rue n'okpuru imi ya, wee gwakwa ya atụla egwu. Ekwekwara m ya nkwa na site n'ihe anyị mụrụ n'ihe ọmụmụ anyị, ebe ọ bụ na aka igwe ahụ ga-amalite njem site n'okpuru imi ya, ọ pụghị ịgafekwa ogo ahụ mgbe ọ ga-alọghachi nke mbụ. Ịdị ike nke njem ya ga-agakwa n'iru ịdị ala ruekwa mgbe ọ ga-anọdụ jụụ. Nke a bụ naanị iji gosi anyị niile na usoro ụkpụrụ ahụ nke anyị hụrụ otu nkeji gara aga na-ala ụlọ nke ọma. Mgbe m chetasịrị ya banyere iwu ahụ, ajụrụ m ya sị ya, nna ikwu, ị kwenyere na iwu a bụ eziokwu? Mgbe nwa obere oge gasịrị, ọ bụ ezie na ajịrịja na-agba ya ugbu a dịka ọ na-ele aka igwe ahụ nke dị arọ nke ukwuu nke nọkwa n'iru ya anya. Ma o kwere n'isi ma sịkwa m n'olu dị ala, ee, ekwenyere m. Arapụrụ m igwe ahụ aka n'ogo nke okpuru imi ya, apụkwara ịnụ ụda aka igwe ahụ dịka ọ na-aga n'ikuku. Mgbe aka igwe ahụ ruru n'akụkụ nke ọzọ, o chere nwa obere oge n'elu tupu ọ malite ịlọghachi azụ. N'ime ndụ m niile, ahụbeghị mmadụ onye mere ngwa ngwa karịa akịrị ụdị nke m hụrụ n'ụbọchị ahụ, n'ihi na tupu aka igwe ahụ ga-erute n'ebe onye nkụzi anyị nọ, ọ mapụlarị site n'elu tebụl ahụ. Mgbe ahụ elere m ndị klaasị anyị anya wee jụọkwa ha sị, onye nkụzi anyị o kwenyere n'iwu nke ọkụ gbamgbam nke elekere? Mmadụ niile zaghachiri n'otu olu sị, mba, o kwenyeghị. Ọ bụrụ na ị nwere okwukwe n'ebe ihe ọbụla nọ, nke a apụtaghị naanị na ị kwenyere na ọ pụrụ ịbụ eziokwu. Ihe ọ pụtara bụ na ị dị na njikere itinye onwe gị n'ime ya, n'ihi na ọ bụ eziokwu. N'akwụkwọ ndị Hibru, a kụziri anyị
n'okwukwe bụ ndabere nke ihe a na-ele anya, bụrụkwa nwapụta nke ihe a na-ahụghị anya. N'ebe ahụkwa n'isi nke 11 nke akwụkwọ ndị Hibru, e nyere anyị ọtụtụ akụkọ dị iche iche banyere ọtụtụ mmadụ ndị gosipụtakwara okwukwe ha site na ndụ ha. Ha mere ihe ndị dị ike, ha tụkwasịrị Chineke obi n'agbanyeghị na ha apụghị ịhụ ihe dị n'iru ha. Iji maa atụ, Noa nọ n'ụgbọ n'agbanyeghị na ọ hụbeghị mmiri ozuzo mbụ. Moses jụrụ ka a kpọọ ya nwa nwoke nke ada Fero n'ihi na ọ chọrọ ka emejọkọọ ya na ndị nke Chineke. Ọ jụrụ ịbụ onye ukwuu n'ala Ijipt ka o wee bụrụ onye ozi nke Chineke. Site n'okwukwe, Joshua jiri ije gburugburu mgbidi Jeriko ugboro 7, ọbụnadị dịka ntụziaka nke Chineke siri dị, n'agbanyeghị na o nweghị nghọta ọbụla banyere ụzọ Chineke ga-esi kwatuo mgbidi ahụ. Site n'okwukwe, Gideon jiri naanị ndị ikom dị 300 jee ibu agha megide ọtụtụ puku igwe ndị agha ndị karịrị ha nke ukwuu n'ọnụọgụgụ. Mmadụ ndị dịkarịsịrị ukwuu, n'agbanyeghị ndị ha bụ nakwa ihe ha mere, ha nwere ọtụtụ njirimara ndị dị ukwuu. Ma nke kachasị nke ha niile bụ ndị ikom nakwa ndị inyom nke okwukwe. Ya mere, ọ bụghị ihe dị mgbagwoju anya na mgbe anyị meghere akwụkwọ nsọ anyị n'akwụkwọ ndị Galetia isi 3, anyị na-ahụta na Pọl na-agba mbọ ịkọwara mmadụ ndị a kwerekwe na Galetia nakwa ndị okpukpere ndị Juu ndị a bụ ndị si na Jerusalem na ọ bụ site naanị okwukwe ka anyị pụrụ isi nweta nzọpụta. Ọ bụghị site n'ọlụ niile dị iche iche nke iwu. Ọ bụghị ihe dị ịtụ anya ma ọ bụrụ na anyị maara onye Pọl bụ, na ọ ga-ahọrọ dịka onye mbụ n'ihe ịma atụ ya onye Juu nke kachasị ndị Juu niile. Nwoke a bụ Ebraham. Pọl ga-eji Ebraham ewepụta ihe ọ chọrọ ịkụziri ha. Nsogbu nke Pọl na-agba mbọ idozi n'ebe a bụ nsogbu nke ịkụziri ndị Juu na ha apụghị ịgbakwunye ọlụ dị iche iche nke iwu n'elu amara, n'ihi na ndị Juu na-agagharị na-akụziri ndị kwere ekwe na ha agaghị ịgbakwunye ọlụ dị iche iche nke iwu n'elu amara. Pọl sịrị na nke a abụghị eziokwu. Iji gosikwa na nke a abụghị eziokwu, Pọl kpebiri iji nwoke abụ Ebraham nye ha nkọwa nke ihe ọ na-ekwu. Pọl jere kpọmkwem n'obi nke okwu a site n'iwere nna nke ndị Juu niile dịka ihe ịma atụ ya. Ọ sịrị, ka m were otu onye bụ onye m maara nke ọma na anyị niile nwere nsọpụrụ dị ukwuu n'ebe ọ nọ, wee nye unu ihe ịma atụ. Mmadụ onye m maara na ọ bụ ya ka anyị niile bụ ndị Juu na-akachasị akwanyere ugwu, ọbụnadị tupu Moses, ka m were ya nye unu dịka ihe ịma atụ nke ihe ọ pụtara bụ mmadụ ibe onye a gụrụ dịka onye ezi omume site n'okwukwe. Ya mere, ọ malitere site n'inye ha akụkọ banyere Ebraham. Ebraham bụ ihe ịma atụ dịkarịsịrị ukwuu nke ị pụrụ iche maka ya banyere nke a. Ọ dịghị ihe ọbụla mmadụ ọbụla pụrụ ikwu na nke a iji wee gbaghaa nwapụta nke Ebraham. N'ahịrị 5 nke mbụ nke akwụkwọ ndị Galetia isi 3, Pọl kụziri anyị ihe site n'ịjụ anyị ajụjụ 5. Ugbu a kwa n'ebe anyị nọ n'akwụkwọ ndị Galetia isi 3 malite n'ahịrị nke 6 ruekwa na nke 14, ọ ga-akụziri anyị ihe site n'usoro okwu 6. Na nke mbụ ọ malitere site n'inye nkọwa nke okwukwe malite n'ahịrị nke 6 ruo n'ahịrị nke 9, nakwa iwepụtara anyị akụkọ banyere mmalite nke okwukwe. Ka anyị gụọkwa ahịrị nke 6 ọzọ. Ọ sị, dịka Ebraham kwere Chineke, e wee gụọ nke ahụ nye ya n'ezi omume. Usoro ahịrị okwu nke dị n'ahịrị nke a sitere n'akwụkwọ Jenesis isi 15 ahịrị 6. Akụkọ ahụ dịkwa otu a. Abraham rịọrọ Chineke nwa nwoke. Ọ sịrị, onye nwe anyị bụ Jehova, lee, mụ ka ị na-enye gị mkpụrụ, leekwa nwa ụlọ m bụ onye na-enweta ihe m. Gịnị ka ị ga-eme banyere nke a? Ya mere, n'akwụkwọ Jenesis isi 15 ahịrị nke 5, Jehova zara ajụjụ nke Abraham jụrụ ya. Akwụkwọ nsọ gwara anyị, ọ sị, o mee ka ọ pụta n'ezi. Ọ sị, biko legide anya n'ebe eluigwe dị, gụọ kpakpando, ọ bụrụ na ị pụrụ ịgụ ha, otu a ka mkpụrụ gị ga-adị. O wee kwere na Jehova, o wee gụọ ya nye ya n'ezi omume. Ugbu a, e nwere ike ịma gị banyere nke a, ma ọ bụ ebe a bụ ya bụ ebe mbụ a hụrụ okwu a nke bụ kwere ma ọ bụ kwenye n'ime akwụkwọ nsọ. Ọ bụ mmalite nke okwukwe. Dịka ọtụtụ mmadụ kwenyere, nke a bụ ahịrị nke dịkarịsịrị ukwuu na mpaghara agba ochie niile nke akwụkwọ nsọ. Ebraham kwere na Jehova, o wee gụọ ya nye ya n'ezi omume. Okwukwe Ebraham abụghị ya bụ ezi omume ya. Ebraham kwere, Chineke wee sị, aga m agụ ya nye gị dịka ezi omume. Chineke wee kpughere Ebraham usoro ụkpụrụ niile nke okwukwe. Otu ihe a mekwara nye nwunye ya. Anyị gụrụ n'akwụkwọ ndị Hibru isi 11 n'ahịrị nke 11. Ndị Hibru isi 11 ahịrị nke 11, ọ sị,
okwukwe ka Sera ji nara ike ọbụna ịmụ nwa ya onwe ya mgbe ọ gasịrị oge ịmụ nwa. Ugbu a lee nke ọ sị, ebe ọ gụrụ ya na onye kwesịrị ntụkwasị obi bụ onye kwerere nkwa. Gịnị ka nke ahụ pụtara? O kwere, ọ gụrụ ya na onye kwesịrị ntụkwasị obi bụ onye kwere ya nkwa. O kwenyere na nkwa ahụ. Abraham bụ mmadụ onye gosipụtara okwukwe ya n'ebe Chineke nọ, ọbụnadị n'ime ọnọdụ ebe a na-enweghị ụzọ ọbụla ọ pụrụ isi mara ihe Chineke na-eje ime. Chineke kpọrọ ya site n'ala nna nna ya ha ije n'otu ebe ya onwe ya na-amaghị. Chineke kwere ya nkwa nwa nwoke, ọbụnadị oge ya na nwunye ya bụ Sera gabigaworo ogo nke ịmụ nwa. Mgbe e mesịkwara, Chineke zaghachiri ma nyekwa ya nwa nwoke. Mgbe nke a gasịkwara, Chineke gwara Abraham, ọ sị ya, Abraham, ọ ga-amasị m ka ị were nwa nwoke nke m nyere gị jee chụọrọ m àjà n'ugwu Moria. N'ọnọdụ niile ndị a, Abraham gara n'iru ikwere Chineke, ọbụnadị mgbe ọ na-amaghị ihe Chineke na-eme ma ọ bụkwanụ ihe ọ na-eji ime. Ya mere n'isi nke 22 nke akwụkwọ Jenesis, anyị gụrụ akụkọ banyere Abraham nakwa nwa ya nwoke bụ Isaac nakwa ụmụ okorobịa ndị soro ya mee njem mgbe ọ na-arịgo ijere ugwu ahụ ebe Abraham kwesịrị ịnọ were nwa ya nwoke bụ Isaac nke Chineke nyere ya chọrọ Chineke aja. O nwere naanị okwu a site n'ebe Chineke nọ nke na-asị na Isaac ka a ga-agọzi mkpụrụ gị. Ị hụrụ ya? Chineke sị ya, kpọrọ Isaac rigo n'elu ugwu a werekwa ya chụọ àjà nye m. Echere m na nke a bụ ya bụ nnwale okwu nke dịkarịsịrị ukwuu nke e nwere n'ime akwụkwọ nsọ niile. Kpọrọ Isaac rigo n'elu ugwu a werekwa ya chụọ àjà nye m. Ma otu ihe nke dị ịtụnanya mere. Ọ bụrụ na ị maara akụkọ ahụ, akwụkwọ nsọ sịrị na Abraham na ndị sonyere ya rutere n'ụkwụ nke ugwu Moria dịka ọ na-akwadokwa irigoro ugwu ahụ ime ihe Chineke sịrị ya mee. Na akwụkwọ Jenesis isi 22 ahịrị nke 5, Abraham tụgharịrị ịgwa ndị oru ya bụ ndị ga-anọgide ịnyịnya ibu ha okwu. Ọ sịrị ha, gee ntị nke ọma, amaghị m ịhụla nke mbụ. Jenesis isi 22 ahịrị nke 5, ọ sị, Abraham wee sị ụmụ okorobịa ya, nọdụnụ ebe a n'onwe unu na ịnyịnya ibu, ma mụ onwe m na nwa okoro a ga-eje ebe ahụ, anyị ga-akpọkwa isi ala. Ugbu a lee nke akụkụ nke ikpeazụ, chigharịkutekwa unu, anyị ga-akpọkwa isi ala, chigharịkute unu. Ugbu a chere otu nkeji. Abraham, nke a apụghị ime, ọ bụghị eziokwu. Ị na-arịgo n'elu ugwu igbu Isaac iji wee chụọra Chineke àjà. Isaac agaghị eso gị laghachita. Ihe kwesịrị ịgwa ụmụ okorobịa ndị a bụ ka anyị gaa chụọ àjà, kpọọ isi ala, aga m alaghachikwutekwa unu, ọ bụghị anyị ga-alọghachikwutekwa unu. Nke a apụghị ịbụ eziokwu. Ma ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ eziokwu. Ọ bụ eziokwu n'ime obi Abraham. Ọ maghị ka ọ ga-esi mee, ọ maghị ụzọ Chineke ga-esi eme ya, ma ọ natara nkwa abụọ ndị dị ka ha na-emegide onwe ha site n'ọnụ Chineke. Ma Abraham maara na ihe ọ sọrọ ya mee, Chineke ga-ahụta na nkwa abụọ ndị a bịara na mmezu, n'ihi na ọ bụghị mmadụ onye na-ekwe nkwa okwu ụgha. Anyị amaghịkwa ihe mere n'akụkọ ahụ ruokwa mgbe anyị rutere n'akwụkwọ ndị Hibru. E nwere otu obere okwu nke kwuru n'ebe ahụ banyere ya. Lee ihe o kwuru. Ndị Hibru isi 11 malite n'ahịrị nke 17 ruo na nke 19. Ọ sị, mgbe a na-anwa Abraham, ọ bụ okwukwe ka o ji chee Isaac n'iru Chineke dịka àjà. Onye ahụ nke nararị nkwa ahụ nke ọma na-eche nwa nwoke ọ mụrụ naanị ya n'iru Chineke dịka àjà, bụ onye kwuru okwu banyere ya sị, n'ime Isaac ka a ga-akpọ mkpụrụ gị. Ngwale ọsịsa ya n'ahịrị nke 19. Ebe ọ na-agụ na Chineke pụrụ ime ka o si ọbụna na ndị nwụrụ anwụ bilie, nke ọ naghachikwara ya site n'ebe ahụ n'ime ilu. Nke ọ naghachikwara ya site n'ebe ahụ n'ime ilu. Ị hụrụ ihe na-aga n'ime obi Abraham? Ọ sịrị, Chineke, aghọtaghị m nke a. I nyere m Isaac, i kwekwara nkwa na ọdịnihu m niile nọ n'ebe ọ nọ. Ugbu a ị na-agwakwa m ka m were ya chee chọrọ gị àjà. Amaghị m ụzọ ị ga-esi mee nke a. Eleghị anya, ị ga-eme ka o site n'ọnwụ bilie, ọbụnadị mgbe m jirisịrị ya wee chụọ àjà nye gị. Anyị abụọ, mụ na nwokorobịa, ga-esonye ma rịdatakwa site n'elu ugwu a, n'ihi na imewo ka m mara
na ọ bụ n'ime Aịzik ka a ga-akpọ mkpụrụ m. Haleluya. Ana m asị onwe m na m bụ nwoke onye okwukwe, ma nke bụ eziokwu bụ na erutebeghị m n'ebe ahụ. Ebraham kwere Chineke wee gụọ ya nye ya n'ezi omume. Ebraham ọ bụ onye ezi omume n'ihi na ọ rigoro ruo ugwu Moria? Mba, n'ihi otu ihe naanị ka e jiri gụọ Ebraham na onye ezi omume. Nke ahụ bụkwa na o kwere Chineke. Agụkwara okwukwe ya nye ya n'ezi omume. Okwukwe bụ ikwere n'ihe Chineke kwuru, ọbụnadị mgbe ị na-amaghị ihe ọ ga-alụpụta nye gị, ọbụnadị mgbe ị na-amaghị ihe ọ ga-alụpụta gị n'iru. Ebraham kwere Chineke. O kwere Chineke. Akwụkwọ nsọ gakwara n'iru wee sị na ọ bụ naanị mgbe ị kwere na Chineke ka ị pụrụ ịbụ onye otu ezinụlọ nke Ebraham. Ndị mejupụtara ezinụlọ nke Ebraham bụ mmadụ ndị kwere na Chineke. Ị maara na ị pụrụ ịbụ onye Juu ma agaghị agụnye gị na nwa Ebraham. Ị pụrụ ịbụ onye Juu ma agaghị agụnye gị na ịbụ otu n'ime ndị otu ezinụlọ Ebraham. Ma ị pụrụ ịbụ onye mba ọzọ, ị pụrụ ịbụ onye Gentile ma bụrụkwa nwa Ebraham, n'ihi na akwụkwọ nsọ sịrị na ndị bụ ụmụ Ebraham n'ezie bụ mmadụ niile bụ ndị kwere na Chineke, ndị tinyekwara okwukwe ha n'ebe ọ nọ. Nke a bụ ya bụ ezinụlọ nke Ebraham. Ugbu nwere echiche nke dị mmasị n'ebe a, nke ọ ga-amasị m ka anyị leba anya n'ime ya tupu anyị aga n'iru. Ị maara na n'ime ahịrịokwu ndị a ndị anyị nwere n'ebe a n'akwụkwọ ndị Galetia isi 3, Pọl rụrụ ọrụ dị ukwuu ebe a iji debe ndị isi ndị Juu ndị a ebe kwesịrị ha. O jiri akwụkwọ nke ha onwe ha kpuchie ha ọnụ. O jighị ihe ọbụla nke sitere n'akpa nke ya onwe ya. O jiri akwụkwọ nke ndị Juu were ha kpuchie ndị Juu ọnụ. Onye mbụ na-abụ nke ndị Juu ji eme ọnụ ọ bụ onye? Ọ bụ Ebraham. O jiri okwu nke ha niile na-ekwu oge niile. N'ahịrị nke 6 nakwa nke 7 nke akwụkwọ ndị Galetia isi 3 enwere ahịrịokwu nke ewepụtara site n'akwụkwọ Agba ochie nke bụ Jenesis isi 15 ahịrị nke 6. Ọ bụrụkwa na ị gaa n'ahịrị nke 8 nakwa n'ahịrị nke 9 nke akwụkwọ ndị Galetia isi 3 enwere ahịrịokwu nke ewere site n'akwụkwọ Jenesis isi 12 ahịrị nke 3. Ọ bụrụkwa na ị gaa n'ahịrị nke 10 nke akwụkwọ ndị Galetia isi 3 enwere ahịrịokwu nke ewere site n'akwụkwọ Deuteronomy isi 27 ahịrị nke 26. Iruekwa n'ahịrị nke 11 nke akwụkwọ ndị Galetia isi 3 enwere ahịrịokwu nke sitere n'akwụkwọ Habakuk isi 2 ahịrị nke 4. N'ahịrị nke 12 nke akwụkwọ ndị Galetia isi 3 enwere otu ahịrị nke sitere n'akwụkwọ Leviticus isi 18 ahịrị nke 5. Iruekwa n'ahịrị nke 13 nakwa ahịrị nke 14 nke akwụkwọ ndị Galetia isi 3 enwere ahịrịokwu ọzọ nke sitere n'akwụkwọ Deuteronomy isi 21 ahịrị nke 13. Ejere m gụọ ha niile. Ihe Pọl mere bụ na o were akwụkwọ nke ha onwe ha tụnye ha n'ime akpịrị. Unu sịrị na unu ekwenyeghị na nzọpụta site n'okwukwe, unu bụ ndị ụgha. Unu kwenyere ya. Leekwa ya ebe a n'ime akwụkwọ unu. Pọl wee werekwa akwụkwọ Agba ochie wepụtakwa ihe ndị a niile n'otu n'otu, wepụtakwara ha ahịrị niile gbara ọkpụrụkpụ nke na-ekwu maka okwukwe. Amaghị m ihe ọbụla ọzọ nke mmadụ ndị a gara ekwu mgbe o nyesịrị ha nkụzi ihe a. O wepụtara ahịrị ndị na-ekwu banyere nwoke onye ha niile kachasị nwee nkwanye ugwu n'ebe ọ nọ, were gosi ha na nzọpụta abụghị site na njikọ aka nke okwukwe nakwa ọlụ dị iche iche nke iwu. Nzọpụta bụ naanị site n'okwukwe nke anyị kwere n'ime Chineke. Ndị okpukpere omenala ndị Juu ndị a nwere nganga nke ukwuu n'ịbụ ụmụ Ebraham, ma Pọl sịrị ha, mba, unu abụghị ụmụ Ebraham ma ọ bụghị ma unu kwere. Unu apụghị ịbụ ụmụ Ebraham ma ọ bụghị ma unu kwere, n'ihi na ndị enyi m ndị a, ndị bụ ndị mba ọzọ, ndị bụ ndị Gentile, ha kwere, ya mere ha bụ ụmụ Ebraham. Unu onwe unu n'aka nke ọzọ, unu abụghị ụmụ Ebraham n'ihi na unu ekweghị. Amaara m na ọ ga-abụ ihe ịtụnanya nye ndị Juu ndị a ndị kwere na Kraịst ịmata na agụkwara nna ha bụ Ebraham na onye ezi omume site n'otu ụzọ a nke Pọl na-ekwusa ozi ọma nye ndị nzukọ nke dị na Galetia. Nke ahụ n'eziokwu dị ịtụnanya nke ukwuu. Mmalite nke okwukwe nakwa ezinụlọ nke okwukwe. Ugbu a hụta ngọzi nke okwukwe n'ahịrị nke 8 nakwa n'ahịrị nke 9. Ọ sị, ma ihe deworo n'akwụkwọ nsọ ebe o buru ụzọ hụ na Chineke na-esite n'okwukwe gụọ ndị mba ọzọ na ndị ezi omume. O buru ụzọ zie Abraham oziọma sị, a ga-agọzi mba niile n'ime gị. Ya mere ndị sitere n'okwukwe ndị a ka a na-agọzi ha na onye okwukwe ahụ bụ Abraham. Nke a bụ nkọwa nke akwụkwọ Jenesis isi 12 malite n'ahịrị nke 1 ruo na nke 3, ebe Chineke gwara Abraham na ọ bụ site n'aka ya ka a ga-agọzi mba niile ma ọ bụ agbụrụ niile nke ụwa. Kedu ka nke a siri mezuo? O mezuru n'ihi na Kraịst Jizọs bịara n'ụwa site n'eriri ọmụmụ nke Abraham. Ọzọkwa, n'ihi na Kraịst Jizọs
kwusara ozi ọma, gị onwe gị nakwa mụ onwe m wee bụrụ ndị a gọziri taa n'ihi Abraham. Ị maara nke ahụ? Anyị bụ ndị a gọziri agọzi. N'ezie, Chineke jiri ọnụ ya kwusaa ozi ọma n'akwụkwọ Jenesis 12 nye Abraham. Nlụpụta nke a bụkwa na mmadụ niile nwetara ohere ịnụ maka ya. Ugbu a kwa, anyị niile bụ ndị nụrụ ma kwerekwa. Anyị bụ ndị nke Kraịst. Anyị bụ ụmụ Abraham. Ugbu a, nke a bụ ya bụ nkọwa nke okwukwe n'ahịrị atọ nke mbụ. Nke a bụ naanị otu ụzọ nke e nwere iji wee bịakwute Chineke. Nke a bụ naanị otu ụzọ e nwere nke a pụrụ isi zọpụta mmadụ. Gịnị bụ ụzọ ahụ? Ọ bụ site n'okwukwe n'ime Kraịst Jizọs. Nakwa gịnị ọzọ? Enweghị ihe ọ bụla ọzọ agbakwunyere n'elu ya. Naanị bịa ma narakwa ya. Dịka ị na-eme nke a, ka Onyenwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. Ka ngọzi Chineke dịrị gị, gị onye gere anyị ntị n'olu taa. Ekwenyere m na Onyenwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị. Anyị ahụtawo site na nkụzi ihe nke taa, sọ naanị otu ụzọ nke anyị pụrụ isi nwee nzọpụta bụ na ikwere n'okwu Chineke dịka Abraham siri kwee, e wee gụọ ya dịka onye ezi omume, o wee bụrụkwa onye nwetara ngọzi Chineke n'ime ndụ ya. Otu a ka esi agụnyekwa onye ọbụla kwenyere na Kraịst dịka onye ezi omume na onye ngọzi Chineke niile na-esokwa. Nzọmụkwụ nke mbụ nke ga-eme gị ka agụnye gị dịka onye ezi omume ma ọ bụ onye ngọzi Chineke na-eso bụ na ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke ugbu a, ọ ga-amasị m ka ikpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara m mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst. Ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke, ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụ na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasị m ka ị nọnyere anyị na agba nke abụọ ya. Ka amara Chineke dịrị gị n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477, ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.